Depois comi na feia. Ela não aqui na beira. Eu não ia dizer como não paga mais lá. Eu lá caga. Não vou ir a parte de deeply. Ngwanji. Idi enu. No bo ya caga. No bo be ma. Enya be ma. Ama here. Mommy ka biko I share Enugu State we bia. And ka ha kuni bi abubu oge. I ko shige ke be America Christmas. But I before now. But no ko shi we dey. Sky ma ka ge shi we be America na ge ka jishike. Na eji contact time. Jide our address. Na I meche ko hene. With I forever. I got a car, my carriage way, my carriage put Obugoduru no with him. Yes, thank you. All the best of them and you know, I promise I will take them by their words. No, I will. Almomi, our president, Ikenna Ekezi, of OPP worldwide. I get very Chukuna Gozie, one of Chukuna Gozie, the group. I got that role. Yes, oh, thank you. Yes, amen. Thank you. Next time. Thank you very much. I'm grateful. That's good. Omindo. Thank you. And check upon the baby balls on managing the you say, before Easter. My chuku ge dogo. Just jishike. Then we ruye nwa bia taa. Jishike ichete konkwe ko shide simba ne ga no ke nda na chita azu. Anyị address o. Ọ ga na-egbekọrọ anyị ogologo ndụ. N'ihe anyị ga-eji ewetere gị amanka anyị. Amanka anyị. So an Easter anyị ewetere gị. Oh. Na well done, sir. Thank you. So now by next few weeks or few months, communicate with the poser, especially in the future. When you kuno hada, when you not gonna reach it, I might have issue with the this pledge. Now, when you took color cushion to be not take one. I'm very careful behind the men. Only she be going. She gets to go down.
I get you when I put it. Let me cook. Thank you. Chairman, you are doing well. No problem. Also, for family, in the garden. What a lady. Where is your house? I know yes, I okay. Okay, Roman 19 are big. Careful, I will not get any again. No, I'm my sister, so Pastor, and they so my neighbor, each of my sister, she pushed them and he got up on the web. Only solutions. Solution has gave me. Yarim, Fidget, Onye kacha onye dị na matakịrị ama kanka na-ekpere anyị na-ekpezi egwu ogologo na biko na anyị na-ayọ anyị shi ebe tere aka wee bịa na anyị aga abịago since but ọka ihe shi wee dị anyị si na anyị ga-erute bido anyị makwa ka anyị shi ndụ wee bịa so anyị na-ayọ biko iji shi ike na afụgo ọnọdụ dị ka o shi wee bịa na ọ bụzi ihe kacha kpaghị mkpa anyị mara ka anyị tinye na bọjetị na ikpebe ekpere dobere anyị ekpere then jishi ike wee chere n'oge na-atụghị anya ka anyị bịakwa bịa netekwe gị ege nye gị nyabụ ihe iyi na ahụ maka ya anyị sị ka anyị obodo rice ka iribegodi nri ka iribegodi nri then wee nka wee gote iribegodi nri wee chewe before Easter, so I'm on which I'm workable. Or workable. Maka replacement. Okay. Mommy, because I even do OPP, lifestyle worldwide. I have to close to the give an every. I need to go to Easter. Like an stars. You know. Whenever I make a tuna goes there. I'm going to when nature and I work with you. She let him go. My face, I forgot. Sure. I'm get from hospital. She broke it. She broke it. Which I had problem. Who they can go? So from here, what are you initiating? Ikenna Ekezie onye abụ onye isi OPP lifestyle worldwide onye abụ ezira anyị ụzọ anyị bịara ime. So from here to here now, so when advice when you make must also keep my 5 years now and in future because from time to time na abia any contact and address. Age address. Age now. Age address. I want that. Second down. Na gana contact I. Yes. Na I know amata. No the communication. You better here. Ni yo na ndapta pa. Make I man. You see?
Mgbe Shimike nuna. Mando. Shiko. Ise. Thank you. Welcome. Thank you. Mgbe anyị ji wee bịa na-akọwasịchagoro anyị ka ọnọdụ si wee dị, so it's okay n'ọkama ka anyị jee meetie anyị agaghị egosi but na time adịrọ anyị kwesịrị ịbịa 28 27 tọọkụ si wee dị isikwa na oge na anyị ga-erute, so biko na ọ ga-ejisi ike na-agbake na-ekpe anyị na-ati anyị n'ekpere na ebe ndị OPP nwekwere ime igwe na a ga-emeri anyị ka ya na-achị azụ na kota isi mechie na Anambra na Enugu emechekwere na-achịta azụ chechekwe na-echekwe ndị anyị na nwere discussion, so n'ọkụ ya ise ka anyị jiri rice a wee bịa ka iji wee na-erigodo ndị wee na-eche mgbe anyị ga-eji wee bịa. Okay, so now No, Enugu State. But I be here in the Owaraka. Like as my brother said, I name here, and you're going to Enugu, Emegonda Anambra, Ndo were cool. So turn over here. So the next one I was in a boy, the whole Eastern region can see me. So thank you. So they can never be. Onye shine iken na ikezie OPP worldwide. They can never be. The school na gozukwa the group. I chitekwe gi next time. Mgbe Shimike nuna. Chukwu gozie anyị. Ndekwa akwa nna nna agbali. Enyu na hoto. Maka anyị chọke ya. Na ngba. Je kwa no nya hi dia ka ga Remember jawo shoko dia no. Buya me ayere okay. Owu kam. Sachi ngobe ahụ ndị dila nwe ngobe ndị dị nwo hapụrụ na ndị rega. So at least we remember now that na came adigichi happen, we have been struggling like umaka God is easy for you. So here part of the humanitarian body in the should you know support. Nam akwano pani mega so that by Easter Yes. So all here from Mommy, because na-ebu n'oge I have OPP worldwide and I share Enugu webe I got to go 28 27 but talk issue but that's na ga-erute I emeche go that state 3 states turn Imo state nka so I wes ka erute by with the chairman wes okay na ga-eduga so biko ka anyị ji ka asị gị wee erigodo ndị na agbachigodo oge na anyị ga anachitekwa azụ before Easter na otu ndakwa etikwa nwe n'ekpere so amakwa ma dia biji kwuo na unu bịa Easter ho je manage ga azụkọ ụmụ ya ọ fọwụ no bof bons akwa na kpa ho je ihe aka kine ye bons no heje ke ije yeche the bons Jimeji ma mek ma butter no cream margarine. Don't worry. Just chibu makole ebere ya unu chiwe ime organize ari nde pupu ndeko ovu no ayi ya mgbe ige ongo na ya doro with ovu ayi ya bịa later with something so my boy me kerona Ngwa Dan du pime na. in so ba do Ayo na agbali. Daddy, get him. Because I share Enugu webe ma even the OPP worldwide. I say ka we have for Imo state. Na
chara ọ dị maka nwaanyị. What do you make us in there? No, ekpere m bụ ka ị nọrọ ka anyị jeche na ya anachita azụ. Mgbe anyị anachita azụ ka o nwee another different package I ga-eji regards to your health. I problem. Ọ bụ na nri anyị ga-eme chọrọ gị ga na-eji ọdọ gị ga na-eji kpuchi anya ka nwere anyị ga-eme anyị akpọnatara ezi dọkịta ga-abịa na eme gị anya maka isi maka ọ ga-esi nọ na ekpere gị n'isi ekpere gị n'isi opipi ọdụ anyị ga na-erikwe nri na ọ bụkwa n'ogote na-egote nke a rice envelope dị n'enye ka ị wee na-erigodo wee na-eche na-ekpere anyị ekpere ka anyị nachite azụ wee mete arụ gị Thank you, sir. Don't worry, you got food. You must make sure that you got food. Thank you, sir. What we came to do was achievable within a space of time. We meet the right people we're supposed to meet. Okay. And my happiness bukwa na Meroni bụ chairman ka idunye mmadụ n'iwere ọkpa gị jebe n'ụlọ n'ụlọ. And we make an issue na OPP worldwide. Our president ga-anụ maka ọ sịkwara ijiri this one carton wee kene gị iti ndị gị na ha dị your team ndị nabatara anyị taa. Even though anyị efugu anyị ụzọ anyị efugu ụzọ anyị no na mgbe enwere okwu nkwu na asị m mgbe nji so wee na-ekene na ka anyị si wee mara taa n'ọkwa n'ofu ụbọchị ka nwoke na anọ nwoke ibie ka anyị si mata taa na-achọkwa m ka the relationship continue na with time dị na onye isi anyị ka ya ekwukwe one on one. And we tell you your contact address. Yes, of course. In fact, all you know na the group. I got tell the group. Ọ ga-afụchi enwe niile mere na the group. Nyewa ga-anọkwa sị na-ekwe ka anyị shiwe eja. Unu ga-azakwara anyị ọnụ anyị because anyị efugo ụzọ. Biko ka anyị ji one carton na. Ebe ihe na-ewute gam na awọ. Nwa mama, ihe na team ya eme na shai jekele anyị. But my mbere ga shai mena na ọjụ na ajụ. Oh, you should get a nwoke ji atara obere. Anyị sị ka mere na ọjị that time. Anyị pụta. Anyị repeat anything. Anyị chọka ime ihe anyị chọrọ ime achieve. Okay, before that team. Onye merụ. Nsogbu. If I'm one carry self. No, Sobano. Yeah, I won't carry it. Okay, all the mama, friends of Sobano. I need a solution to it. I will native half of my time. So, on behalf of my brothers, Nandi community, and inclusion, the men, I had to one cow. This is your package. Naquarello, a collection of Shimano Gala, Ukunujibia, Unigiji, I love you. Children get who pronounce na Jesus. Amen. Thank you very much. So the for Chadogo. Mwesopano game ya ndena. Okay, ale. Ndeno nge asibu. Because he ga no nge ile ga ndeno nge agrombulu mara gi. No, genti. Okay. Ndem na identify mana onde anya de like clear. Ahio na nga awo o hi oshi obi. But the map we ko mo bia eke acha na ko ngbra gi.
The mother, you have because your mother, no, no. On the son of the Definitely remember about it. Yeah. I can match the class. Okay, thank you. So this one, Thank you, sir. Thank you. All people being shown Yes, it's not bad. No, so remove the mold. So they will. OPP lifestyle. We're going to continue after all. I get it. Having had to leave the people of my class and learning not to depend on my family finance. Oh dear. No, can't be them. One love, my people. As can be do case we and I am if I marry. I really thank God for OPP lifestyle worldwide. I greet you all. More especially our president, Ikenna Ekezie, Wagaji. I come up with you again. So I thank you people, both Monday contribute to their money and then I contribute to their money. I thank you all for the support in the orphanage people. I pray everything our former. I am a Sigia. So next year, this 2024 Canonemia, I pray that 9 challenges are gathered together so that Kenya will be more standard than last year. So my prayer for everybody that this year 2024 Kenya Gago, I am a Sigia, and then Naiga now we're Hana Batara very well. And I pray that this year 2024 Manka game this year will be more better. Even on Easter, we made them. We wish them to a kind of Monday on a wheelchair. I made some promises that will come. We will visit them on the Easter day. I pray. I pray that within Easter day we will still check them. Sick ones, we will still check them. By God's grace. So I really thank you people. May God bless you all. Mandi water and dinner water. Chuku goziunu. This year, the Kalasi Amma. You say, Hello, good afternoon, good morning, everybody. I'm from Silva Janawan, aka Ada OPP. Okay, so I will tell you, no one was the Unudira in the OPP lifestyle, and then the Oringo must continue. So, Unudira, I must stay. The guy said, in different years, we've started this and we started from Enugu State. I got number the Arona Durundi Nidre Maka, the need support, less privilege. So, this last year, Kendi Imo State, and now by an Nigeria late, the lateness was never a denier. So at least we succeeded, and we were able to reach. I'm sorry for my English, and I miss. So we were able to reach out to some village in Imo State, and at least with the little we had, that you people contributed. And we also supported our president, OPP Waga worldwide. So, so with his support,
we were able to reach a lot of families in Imo State, which we shared things to them and they were happy, you know. And we thank God everything was a success. And I also want to use the opportunity to thank those that contributed and those that didn't, those that love good things, those that didn't have to contribute. I pray God blesses your pocket this year. We promised them to return back because they were so excited. Obi Bihama, you know, Biha Druna. So I will promise and I got return. Now the thing the bado you know, we will come back. So we're looking forward to the next state as we are reaching different states in Igbo land. So east side Igbo, ndị niile na-asị Igbo, ndị niile bụ ụmụ Igbo. Ebe a ka anyị na-eje, anyị ejego Enugu ka nsi kwuo before jee Anambra, anyị ejego Imo State. So ya abụ na abịa na ndị ọzọ fọrọ in more years to come. So all together we're saying thank you to everyone, all the viewers, the fans, and all our supporters. May God bless you people, enrich you people, and thank you so much for all the support. God bless you. So let's make a toast and close the episode. Yeah? A toast. Let's make Don't have much about the team. What are you drinking? More? Okay, I thought it was for progress, love, long life, the OPP Foundation. and unity in OPP Foundation. And the OPP Foundation, yes. We pray that God will multiply us. Yes, Oringo People's Party. That Oringo People's Party, yes, will continue forever, non-stop. Yes, so you know, high BP. If you know, you know. If you don't know, now you know. Okay, cheers to you. Cheers, one love. What kind of an pine? Or you go continues after all. 2024, Gabrani.